Oswa ya bụ onye nwere nwa awa egbu ọfịfị ọzọ da amarụ m ọ bụ mmadụ na-eri ọkelete da nọmba ke Gwefi Grant alụmọna nwata chukwu gosi na agosi ya bịa n'obodo oribudo eza kpocha afọ si bombe ose mkpụrụ ọgụ na-eyi ike na ala gụkọ ihe ndom ọba ego politician ezigbo ndị a na-eri ego politician onwe ife na-arụ n'obodo nwata iwere ego chukwu ya na meme obodo ọfụ n'obodo na-enya Ajike Odogwu Grant obodo kebe fo nego mmanụ obodo kebe fo egwu obodo kebe fo nego mmanụ ụgbọrụ atịma onye n'ite ọ na-eyo Kristo nwerololo nwa m ekele sọ ọgọ bekee obodo kebefu egbe obodo kebefu nego mmanụ okebefu Igbo obodo kebefu nego mmanụ ndị nwe obodo biko ni ekele olumba nwezi igwe n'okporo oguma olu nwa m nwogbofi osha ekele sojo osha ụkwara akpọbọ n'obodo oyibo jo nwama international footballer idowokwu oguma ogbomanụ chukwu Odogwu nwa m obodo kebefu egbo obodo kebefu biri fo egbo ndị nwe obodo kebefu ego mmanụ kaka na-azọ gịda ekiri ọgaranya adịla n'obodo anyị ede ịda mmadụ dịka okelinga nwanụka mmadụ dịka otigbo anyịnya ọsọm ibe oguma odogube Mike dekpa na-ego ezigbo ego denu ewere ego na-ebibi obodo ebibi obodo na-ebibi obodo na-ekebe obodo mụrụ n'ife marụ mete obudude mena ụmụa Bachafunenya enyasa kaneme Nigeria kaneme n'edeta anyị kaneme na-ekene enyi possible nationum possible Ikendo nwere ọ dị aka nwasịrị nwa na-egoro gbu efichu adịshị wa niile na-ekene Honorable Kennedy Ba Agụleche Mba SSA to the governor
ka na-eme n'Ogumilo ka na-eme n'Ndọkwanyo okokoko ogogo ka na-eme egwu na-atụ Gbefi Injinia Emeka Chukwuma dozi obodo akpụkpọ mgbada ekele Gbefi Fada Abacha dozi obodo ọ bụ na danụ ewere ego na-edozi obodo ọ bụ na ewere ego dị n'obodo chụọ na a representị mmadụ were moto ekposi ndị dị n'obodo wecha Shibaya ọdụdụ apụ ka na-eme Shibaya ọdụdụ apụ ka na-eme egwu na-atụ m ka na-eme Sunday Adeshe, Quality Manager on Day Drilling Limited. Oyinbo Guma Adeshoyam Sunday Adeshe Wefi one. Kọ́lẹ́bíà ṣe. Adesobodo ka dị mma aha Adesobodo ka dị mma amabụrụ nwede m Adesobodo ka dị mma Adesobodo ka dị mma Adesobodo ka dị mma ọbụba dị Adesobodo ka dị mma Adesobodo ka dị anyị mma idebe adị ka dị mma obibi obodo Adesobodo ka dị mma dozi Adesobodo ka dị mma Adesobodo ka dị mma Adesobodo ka dị mma Adesobodo ka dị mma obodo ka dị mma Gbefi onye mazụ a ofuko na-ezu akpati ọma ese nwoke onye mụ n'ife ekwu eme ekele ọkpara maka na osu ekele Chuks Okonye afụ nwe Lotenna Adesobodo ka dị mma Adesobodo ka mma Adesobodo ka dị mma Adesobodo ka dị mma Adesobodo ka mma n'anyị mma Adesobodo ka dị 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 mma ekele Mondo Kobodo Naija Police Force were ndị na ọnwụ narị oke obodo Injinia Nwaiku ekele Don 2 were ndị na ọnwụ mama anyị Sarie nwa m Ujenu Chukwu ekwere n'ọdị n'ọkụ oil and gas odogwu ji akịrị na afese n'ọkụ electronics agụnabere mfu enyi
ekene mmawa onye na-arụ ọrụ ntụmanya ese na-ekele Ogbuefi Chuks Amigala Don 50 Don 50 na-ekele otu afọ ike n'Ogbogome na-ekele Kiti Blow abụ onye chi otu afọ che ole otu afọ dị mma Ogbuefi Doctor eze mmụọ Nwadofi onye ụka bụ nọ ndị mmiri dị n'obi na mba Adọmma Nwadofi eze mmụọ Nwadofi Ogbuefi eze mmụọ Ogbuefi n'ụlọ agwọ Elenoke nade Elenoke we mema Elenoke nade kande Wanelo sinka na chigwe ko na Wanelo ko na Marune lozo, Chikune lozo. Ibu Chukwu, akwa Ibu Chukwu, kwa Ibu Chukwu, kwa Ibu Olise nwere mmadụ yo. Ebube dike a onye ndani anyama dike a onye ndani anyama ebube dike a onye ndani doku dike a onye ndani anyama ebube se Chukwudi mekele yo ebube dike a onye ndani anyama ebube dike a onye ndani anyama ebube dike a onye ndani anyama ebube dike mekele yo anyama ebube dike a onye ndani anyama Managing Director Triple GS Hotel and Suites Ndone Nari Chidera Everybody get onye ndani anyama dike onye ndani anyama everybody get egumekene yo anyama everybody get onye ndani anyama eliego onye ndani mekene yo everybody get onye ndani anyama everybody get everybody get onye ndani anyama everybody get mwele egumekene yo everybody get onye ndani anyama amaka ya egumekene yo ebube dike onye ndoni anyama ebube dike egumekele yo kwefie ebube dike onye ndoni anyama onye ndoni agumekele yo ebube dike onye ndoni anyama kamu ndani ya ebube dike onye ndoni anyama ebube dike egumekele yo
ebube dike onye ndọrọ ya onye ọma onye ndọrọ ya ebube dike onye ndọrọ ya onye ọma ekele ya onye ọma egume ekele ya ebube dike onye ndọrọ ya onye ọma ebube dike ezigbo ndọrọ Director Triple GS Hotel Bubedike gbe sọdị nkene na egbe dike onye ndọrọ ya onye ọma ugobese mmekene ya ebube dike onye ndọrọ ya onye ọma ebebese egumekene ya nsọ ebube dike onye ndọrọ ya onye ọma